Ndewonu Igbo ndị ọma ndị nke m, kedu ka unu mere? Hello my amazing Igbo language learners, how are you all doing? Our Igbo word for today is the word Dibịa. Dibịa. Dibịa n'asụsụ Bekee pụtara herbalist. Dibịa in English language means herbalist. Dibịa, herbalist. And herbalist is someone that treats people's illnesses with herbs. Dibịa bụ onye na-eji mkpọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ndị mmadụ ọrịa dị iche iche. Mkpọrọgwụ na mkpa akwụkwọ in English means herbs and dibịa means herbalist. So dibịa uses herbs to treat people's illnesses. Now I will leave you to make example in the comment section. Use the word dibịa to make a sentence in the comment section. I know you've learned something new today, and please ensure to like and subscribe to this channel. See you tomorrow.